now. No, mine or buying. I just Buy. Open a buy a village, you more Lord, you know, my room now. I'm fine on that banner. I'll go complicate me. I come out no buy I don't listen no more. I will compare Mazo or the canal. Cái món số còn kia bay rồi bay nó nắp nó còn kia bao số cũng còn tại cái này cũng là nó mà cả hey cái này khăn lắm cái này con mẹ bé này đều cái này rồi các bạn này mà là cái gì cái pizza phải cái này này vừa cái này cái nào ta cái mana apa ni lah bawa bozor makan ni. Kini baik belum ni, kau bawa bozor mak. Lah, kau ni apa? Bozor ni apa bawa? Ayah nak buat Ifechukwu lah, Ifo, belum buat ni apa ni? Kau bos pada ni. Kau bos. Ifo na. Ifo na tolong. Ifo na tolong. Bosor ni ni. Akan apa ya? Apa? Kau okey kau ni lesih je. Okey Ifo na. Nah, dah bukan ni demo ni mas. Dah. What is the one that I know? I tell you, go on the Ragonco. You want to deal go good timber. You want to oblige the woman when I talk. Nah, you don't want. You never know. Yarab, what happened now? You know, Goma, when I saw your balabala. Nah, but would it be nature? Or criminal thing? And I'm going him. To one may be sharing a kitten. You would also see about what, but he ain't going to negotiate. I want to have you don't teach our today. You don't teach our today. I don't know when you broke it up. When you broke the bone, I was saying, try and know you want when you are about it. The channel. I want to hey, what for that? Triple 30 89. Nó mà con này thì là studio rồi, mình nắm ở đâu còn là mình ba nhà nhau. Nó mà con này mình sẽ cài luôn. Không quan. Agora muito nóia, bem, gente. Ah, muito nóia, bem. Viu nóia, tá na praia nóia. Sim, meu amigo. Mas como que faz nisso mola que é Ke wan ne chigo na manna mazu. Nwa ngwa makiana. Ke nwo. Ha, nwa to go no go dis buto ota. Kan ja fia. Uyi wa kun. Uyi wa. Ke fe meli wa. Onwa anu. Nsi na me nwete gya no nke nka obo siketa. Iba li fe mmemme. Telo telo. Ichi ko nkita ni uyi wa ko daloge. Dalum gogo na. Oto ede. Ha. Ima za afudi mba afo go no give me. Afudi mba afo go no give me. Na afo go no give me na ma afudi mba. Oti ishigi haki ya. Ke buki yesu wa. Nya, onye abuzi nke mketa. Ada akozi ato. Mana ndị ọzọ na-afịa ka ide. Anduri ko ti seme ya. O nwe ka esi agburu nwaanyị ọfọ kịta mmụta. Nya, inwetekwa na arịa. Nya. Na pelu ozugbo. I don't want you in Ibe. Ibe mi na mo to ase me o mi ya. Kisina je. Ọ̀rọ̀ kịta o nwe ka o nwe ka ife nchọ n'ime. Ziale, yota. Ibe ya nke mụ na ị nọ nso. Ibe ya adọrọ ma be kam de kanje kumba. Machelo muna ige sunu me ya. Ai babuni na je mo. Wole be muna ị na-etolo muna. Ya kolom tepe. Si na bụla muna ị. Okezie.
Kenke knows the attack in one of them. It is I is Motego. What landlord book that I didn't go by needle. Wait on up that I didn't go by needle. I is where Pulang over here. Yes, Chebeche, I beg not looking. Gago or bend them more cock. Yeah, go to bed them more. Conges boo. Upon Rapamakan, Alajemba, Cabo to go bastard. Almost eventually by Tubin Chippy. Actually, I can miss Gungo for the Bujan and a name and a Wizzy if you found Genevieve. Come for the Capagini and the Aliani. Even a book no man and I can Nina. Bulliatebe. Okay, woman came ever. And you been kid never. I think I'm quite a quiet lady commander was yours. Oh, we literally make a don't walk away from Namasumu and make a mark. I is. I like it. You can ask that up with you. But I get if you cabo, if you no, you can jab a good lady. If you Okay, you can't tell me. Apa wangi nampu muat tahu kok, ya? Terus buat dari macam kagak ni buteri, kayak buteri also. Bukan kau dia, enggak biar kayak. Hey. Gịnị bụ ihe ahụ? Gwa m ihe ọ bụ ka m mara ma ọ bụ ihe m ga-emenwu. Ọ bụrụ na ọ bụ ihe m ga-emenwu, aga m emere gị ya. Ima nwanne m nwanyị ji ezigbote ego. Mụwa na onwe m na-egosikwa na mụwa jikwa. Ịma na ọ bụ ngosi n'ijilo ha na-akparị akarị. Ọ bụrụ na m emere otu ịma na mkparị ga-akarị. Achọrọ m ịma na ị ga-alapụ n'ụlọ m na naanị otu ụbọchị. Ọ bụrụ na ime nwa olu m ya ka ngosi ya mme ka asị nọ nke mụnwa ka mmanụ ma anapụta ya nsọ anyị si napụta ezigbote ego. Ka m nke ya nyere ụmụ m. Nke bụ eziokwu bụ na okwu anyị kwuru kịta kwụsịsịrị m ọkpụkpụ n'ihi na ihe i kwuru bụ ihe siri ike nke ukwuu. Diko. Ọ bụrụ nwoke niile ga-emenwu ihe a. Mana etu o si na-adị akara na-ese ka m chee eche tupu nsa gị anya bụ okwu mana aga m emere gị n'ihi na mụ na gị bụ enyi. Mana otu ihe ka m na-ayọ gị. Ana m ayọ gị biko gị na nwanne gị nwaanyị a emebikwana ihe ọbụla n'ụlọ m. Ọ dị otu ụbọchị onwe ka ya eme. Ọzọ dịkwa ka ibie chetakwa na ikwuru na ọ bụ sọ naanị otu ụbọchị ya akarịkwa n'otu ụbọchị mechupụtakwa okwu ọnụ gị Ntị ga ma gwa gị nwa ihe jikọ m na ndụ na gakwala onwe gị asị na iwo na nkwa gị gbagotara ụgwọ ndị nwe injinia disko mana ka ị na-agba ọkada ọcharakwa anya gị maka anụ mba ma butere ụbọchị nekwa ka gwa gị ife na-amara maka onye a bụ ife arụsị nna ya ji ụgwọ na-enye ya nsogbu ife a gbakwara ka ngwa gị nna ya anafa agbakeri ya na ele ka ma gafe alụrụ ya agwụ hapụ onye a onye nwere ife ọ na-arụ na-akwụgharị n'obodo a kwacha onye nkịtị na ka ngwa nwa lapụta na nna agba ọkada mana enwere m ibe ndị oyibo na eku abụọ n'obere oge ba ịfụwa m na regi apịawa m taya n'anya ụmụ ndị ogbogbo anyị ndaba acha na ndị opi ebe n'obere ka apịawa ya agụta ibe m bịara ije owu ka anyị kwụtụrụ ibe aka nwere m nwa obere ndidi nwa obere oge ife adị mma anyị eribe ife ịkwụchago dozie ntị ka m gwa gị ahụ ma anyị na-echekwa ya anya ọ dịrọ ka ife a ga-eji ego ọkada wee nede anya so ya agabala onwe ka ngabala onwe nne mana enwekwa ene m adịcha mbụ ọgaranya n'iru akwụfụrụ onweghị mbekọta na mere mmiri agba m ihe nwatakịrị agwa gwara nwa enweghị onye ara agwara nwa si na ọ bụ onye dịgbo nke a kapụ dị maazị nọ injinia ka onye na-akwụwa na mere ya ma mmiri dị ebe a anyị maazị mba ebe a ụdịrị ebe a enwere m ike ị na ebe na-adị n'otu a ka m gwa ya bịa
atọ ụtọ nne. Maka na mbọ anyị ife eme na ọ dị kpokwu. Obele ego ọ dị mkpa. Maybe in a team. They don't worry. Gana ki wale go. But have change. Wadala odi. Man, nizia me go for don. Ego gene kwa. Ege se mo na mo bia wolu. That's why next time hapo Ana masidi hapo o mu meperi ya fe ne me fa ne no. Oh, e ma so gi bulia. E fe ne kan ke no la no. Ka bo ke no bro nje mo. La pe fe no la no. Asim gi na na chita. Na chita man ife su le su. Ege yes na se me fa no na ne na ira. Ifa ne. Ne so me go kan po ni ba we go ma to de mo me. Ne so me go. Oh, ege yes na su. Nna isi na agwali godu me ba isi na agwali mi isi. Kini na mezi. Chegodi fan ne godu. Go na eba. Ne go de la ndu na kwa ndo ke na anwu. Na watan Ndo na. yin na isi na agwali zili. Malisi ana nwa na akpọ ke ma afia mbo iju ka ya ahụ ka ogene ka na akpọ dike nwa na ihu a ga enwe ya Kini na nti nwa na amacha nna do Neme na ọ dị anụ anụ. Neme na n'okwu ya dị ekwu okwu. nwa jide m no nwa ha mgbala asa nwa awọ na rutuo nwa na anụ Ọ wụ ya. ihe ute karịsị mbụ na this boy bụ isi ukwu na amalụ ka ọ na-ana dị ka ndị ala ọ dị gbaya sọpụte nke ma this boy Ọ ibe. ibe gbaya sọkwelu Lakini ọmọlọ onye uke owo si onye obodo. ọ bụrụ ezigbo akwa ka ibe na-eyi ọ bụrụ ọnwụ n'elu nwa ya ka esi nka ndị ọ nne mmụọ na ebe ebe ibia na-eyikwa na akwa na-eme maka ihe abụkwa ihe bụ ihe nri na aka na anya nwa ya kama wee nwụọ m na anụ Anyị tiri ibe alụ n'elu. ihe kasị ewute ma ọ bụrụ dị na ezigbo akwa ka ọ na-eyi eme anya isi na agwara ego m furu ya fọdụ mgbe nwa awụzọ m naanị Lapụ ogologo. Ka etiri ibe alụ. ọga Ibe chefu okwu ndị anyị nwere ụlọ akwụkwọ ahụ. ọ nchara wụọ mmụọ na anụ mmemme ibe ife mee ya ya bụ mmecha ya ọma nọ mmụọ na agwụ Ibe, o tekwana n'ikpụsara m ebe a. Ozienu m ka anyị ga-ebe gịnị. Ọkwa gwa nke na nwe nsogbu ebe m rụrụ ọrụ agbụchie m azụ ebere oge mbidokwa ọrụ emerụ ya anya Ka ịgwanụ maka ị agụmakwụkwọ. ka ga-agụ akwụkwọ na obere oge ndozi ebe ụfọdụ etinyekwa nke maka nsị emerụ ya anya nke abụrụ nke izi Ndị ụjọ ga-agwa m ga-esi na n'iyi. nwere m obere ndidi m na-emezicha ebe niile ezigbo ọrụ nọrọ ọfụma bidokwa ọkwa maka nsị emerụ ya anya n'ọwa obere oge ka ị ga-enwe ebe m bi achụpụ nwere nri achụpụ m nke anyị gbapụrụ m ụzọ n'isi ụtụtụ a ọ dịkwa na mma ama m ụzọ dị nna m ụzọ a ndị Igbo si na awada agbụsị dasị nka mmadụ na ebe ahụ anyị kpazi na enwezikwa isi ego ịgwa m niile ebinye m maka ibe na ngwa anyị na-akwado chetala m ekwere nke mkpa oge mana e nwere nsogbu n'ebe ego kịta onweghị ego ọbụla dị na akpa m ugbu a ibe kedu ka isi achụcha ego ọ pụtara na ehi ogologo oge mụ na gị bụ enyi ka na-enyo mere ya matabeghị ka m si ebi ndụ ọ dịghị ka m nwere ụdị ego a wee nọrọ ebe a na-agwa gị na ọ dịghị ego ọbụla dị m n'aka ihe gbasara ego a bụ ego mmadụ nyere m ka m were zụtara ya ihe mana ọ afọ ego a dị ka ebe iji eje na ụlọ akụ ibe ibido gị na-emenyo ego a ị hụrụ ebe a eziokwu na aha m dị na ya mana ọ dị sọmadịna gwara m sị m na ego niile abụ adịgboroja na onwe ike dị mma n'ime ya mere m ji wee chepụta ya ebe a ka m gaa n'ụlọ akụ ị ga-aga chọpụta ma ọ bụ eziokwu na ihe sọmadịna ọ bụ eziokwu enu iji gwa m nke bụ eziokwu ọ bụrụ na mgbe
na-abata ị na-afụ na na-eju ahụ onye maka m chọrọ ịgbapụ ọsọ maka na anụbataghịzi m kemgbe ahụ ọ gwara m na ego abịa adịgboroja mana ibe ka chukwu anyị ego niile anyị okeke anyị oke afọ anyị ụmụntakịrị anyị ndị okenye ka i were wee n'ọsụsụ naanị nwaanyị ọ bụrụ na enweta nwaanyị a ibe ajụọ mbesịrị nwaanyị a ị ga-anụta ọ ga-abụ nwaanyị nke onwe gị ka ọ ga-abụ nwaanyị anyị Keko ga-esizi bụ nwaanyị unu nwunye nke ọ bụla adị m asị unu tụọlụ m ego ma nọmbinyetu ego ọ ga-abụ mbinyetu emechakwa nkwuchikwu n'azụ obere oge nyekwu unu ya nke ka ọ ga-esizi bụrụ nwaanyị mma anyị ka na-ekwukwa n'ofu ihe anyị ka na-ekwu ofu ihe maka na wele ọgbụrụ jide ewu na wele ewu jide ọgbụrụ ka bụ ofu ibezi enyi m amaara m na nye ya ego a na ị gaghị enyeghachi nye mana ị na-ekwuzikwa na ịmalụ m nwa bụ ibe nwere ka ego ga-esi dị m n'aka yara ikwu onye ọbụla nji ụgwọ ụbịa ichetazi na ife abụ ịnụ nwaanyị abịa n'ịnụ nwaanyị ndị mmadụ na-atụ ego abụ ego ebute ife ụfọdụ nwetakwanara ego anwa emechie ndị ya bute tinyere ya ọmụrụ nwa ụmana m ga-agwa gị eziokwu na-ezigbo ndị nke kedu kwede ihe nwaanyị anyị na-anụ na ụmụaka na-esochi azụ ga na-eri ọ na-agbagojukwe m anya ka isi wee were mkpa dịrị gịnị dịka nwoke wee na-ekesasịrị onye ọbụla ka ọ bụla agbamisi dịrị onye ọbụla echeghịkwa m na nke a dabara ejikwa gị eziokwu ọ kaara m mma na nyere onye na mmadụ nwere na-akwado akwamozu ego maka na m maara na ihe gbasara ọgwụ mmadụ ọnwa dị akwụkwọ ọ dị agwa gị na ọ ga-abịa mgbe ọbụla masịrị ya n'ihi nke o nwere ike ọ dakwasa mmadụ onye ejiri ego aga m enye nwa obi oke ego ka o were ime akwamozu onye nke ya hapụrụ m karịa inye mmadụ ego ka o were gaa nụọ nwaanyị maka na o kwere m nghọta na nwoke ọbụla tozuru oke ịnụ nwaanyị ga-ezu oke maka na ego mbibi echerekwa ya nụ nwaanyị ebe ọ dị otu ọ dị ka mma bịa dị ka nnaba n'ụlọ ka a wetara ọjị ya onye ezigbo ihe nnọọ ị na-eme n'obodo a na-ahụrụ isi ya dị ibe na-adịba ka mmadụ ụlọ mma ka ọma ụlọ ego ka o ji ụlọ mma nwoke nwa ka ọ fụta asị na afọ nwoke afọ ogologo ime mana ibe achọka nwantị na ngwa gị ị na-echere anya n'obodo na ọwụ nwoke ejikwa ọwụ nwoke ka ị na-echere anya ịfụ ha ndị ọzọ niile ejikwa sị ọwụ mmụọ nwaanyị chọkwa nga akọ asị na onye ya bụ alụ bịa ntị onye ahụ toro ogologo ma ọ n'oto ma ọ sịrị mkpọmkpọ ihe nchọkwa na onye na-ekwara m ego ihe nchọrọ esikiri ya gabala onwe gị maka na ọ dịrị izi mmadụ ịta akwụkwọ rite naanị tasị afụfụ niile a edue n'ụlọ ọbụbịa bịara ebe a tatị ga metara anyị arụ one ka edidi wee si n'ụlọ wee pụọ wee bịaba n'ụlọ arọ 13 tupu wee bịa arọ 13 eziokwu maka na elotego m na nwanne m nwoke bụ nna gị nwụrụ mgbe dị arọ 15 ọ ga-adị mma ọ ga-adị mma ka anyị chere ka ọ gaghị pụta ka ya mara ihe anyị na ya na-ekwu ndewo bịa nwatakịrị a wetara m igwe mgbakọ ego oke ndụ weta igwe mgbakọ ego na onye ego ugbo na asụrụ ka anyị gbakọ ihe ndị a n'anya n'ime akwụkwọ ị ga-afụ etu mụ na nwatakịrị nwoke a si wee nọ n'afọ 9 nke a bụ ego eji wee bidoro ya taa bụ uru o nwere n'afọ 2 na-eso ya nke pụtara narị naira 3 na otu nke a bụ ahịa ọ sị na ọ ghọrọ ya nwoke afọ amara maka ya mana ọ bụ dịka o siri kwuo na ọ dị narị naira 3.5 o mesikwara nwee uru ọzọ nke pụtakwara narị naira 9 na 3 ọ bụrụ na ị gbakọsị ihe ndị a na-ene anya ka ị na-afụ ndị ọ bụrụ na ị gbakọsị ihe ndị a ị ga-afụ na ha niile pụtara ijeri naira 7 nke a bụ ihe nwatakịrị a ji n'ụgwọ a sị na
nwatara na egwu omemma na-emere onwe omejere mana o nwere ka ọ dị na nwa nwanne nwoke a ga-atacha aga afụfụ ara ite naanị iwe na-agwa m n'oji gị 1,500 enyi m anya ihe mere nụbere mara m ọfụma abụ m onye echiri ọtụtụ echichi n'ụlọ ụka adị m ekwu okwu asị akọla enu akọla ada jee wetara m ụgwọ a ijeri naira 7 nwatakịrị ya ji onwe ihe anyị na-ekwu anyị kwuo ya ma emego otu a ọ ga-ana na be m anụgo m ihe ndị Igbo si na omemma na-emere onye omejọ na-emere onye ya na ọkụkọ nọ na mana Okenna o nwere ajụ ose ka ndị ahụ ọ bụgodị na o nwere onye ọbụla nọ n'obodo anyị ga-agwa eziokwu ị ga-agwa m eziokwu ị na-achọ ịgwa m na imetụrụ ego nwoke ahụ ndị ọnụ na-erikwa ọ na-ama maka ya ihe niile na-eme ọ na-ama maka ya metụrụ m egi ya aka mba ahụ nwere eze ka ndị ọzọ ị na-achọ ịgwa nna nwoke abụọ ga gị na-ekwu na ya chiri echichi nka chie nka na nwoke a na-etinye isi n'ụlọ ụka ya bụ amansi o ji aghọgbu ụmụ mmadụ aka nwoke a onwe ebe ọ dị onwe ebe aka nwoke a dị ya bụ amansi ka ọ na-eme onwere ụka ọ na-aba ndị niile bụ ndị otu gị na ha yi wee gba mbọ wee tara nwoke a afụfụ ara ite naanị kedu ka o si eme na ndị ọ na-edu ụlọ kedu kọrọ m akụkọ nwoke a ndị onwe agbata obi na-ekpesara m sị m na ndị gbalịa bụ ịmụ ndị o nyere aka fa ga-abụ ogbenye ọnụ ntụ ma ala na-apụsị ọ bụrụ nke a bụ na agwa m na eji m anya mfụ onye ka gbapụsịrị abụọ ala na-apụzi ya ọ na-ekozi ego azụ ala na-apịa kịta ịmaka na ochi ka anyị nwere arụ gị nata ọ bụrụ na nwoke a were ego ụchụ anya gị iwe were wepụmarụ ebe a nsogbu kedu ihe mmakọ nsogbu adịrị ya ka m bịa ka m jee chọọ ebe m na-ebite ego ka nye n'oge ka ije gbaba mbọ ịnọ n'ụlọ nwere ihe nwere gburu ọba mana nwoke a mụ na ya ga-eme anyị ga-azụ ije na mmụọ ka ọ maa na ebe ọ na-etinye aka n'ọnụ agụ obiọma pụna gị m na-egosi ya na enwere ike ka ike n'ụtụtụ afọ nke ka ị na-agba agbọghọ n'azụ ụlọ o nwere ife na-eme nwatakịrị ya ịdị ime ịdịrị ime ka ife na-ezo n'afọ a chelu wepụ aka ka afọ ife na-ezo wepụ eziokwu nwa egbukwanụ nwa na-enweanyị dị ime onye tụrụ anya nwere ike ọ bụrụ oyi banye afọ ka ọ na-abụzi mbekwu afọ iru ka onye tụba gị ime bịa na be m n'ụtụ bịa na be m kịta ka m na-abatara ube m bịa na be m bịa na be m bịa ka ị bịara iburu mmanya abịa buru mmanya abịa nsogbu adị deme ọ gịnị na-eme ke nke unu nọ ka ụmụada ndị jere mgbarụ ime kwakwa wepụ aka ka nna ifo wepụ aka ya ọkụima nkwu eziokwu adịrọ m ime mechikwa na mgbada gịnị na-eme ka ihe na-eme ebe ọ bụla dị isi nọ mba afọ mba afọ ị zọtara n'ụkwụ ka ị nwetara na mmiri ka ị kpọtara ya n'ụtara onye na-enye gị mba afọ nke kedu onye na-enye gị mbekwa afọ ihe ọ na-ana m agba mbọ ka nke nwa gị dị ime ikwuo gị na ya na-eme kedu ihe ị na-ekwu ọnụnụ ihe emebi ya ị na-asa aka ka ị na-ere ahụ ị na-ele ahụ ịbụ ụtọ gị ibe gị na-achọ odo na-ekwu odo mbe ịhụghị ihe ahụ na-ekwu nwaanyị efugo ego mgbede ofe aka tụwa gwata mgbe ọ ghọrọ asara nya aka na mgbe ndị ọcha anyarị na-arụ ụzọ be anyị iwe na-enye nwoke bụ usu gburu oke kwa na-agụ nkwọ ka nkịta nke onye tara ụkwụ nkịta otu akwụkwọ na aka zanza na-ekujere ha mmiri ụtụtụ na-eyi ekwuru m ekwusi ya na mgbe idigide iche na mmadụ kpọrọkpọta ji agba n'ụkwụ elu na-emecha ata ma nwa ọkwa ya dị ihe gwa m ebe onye ọcha siri bata na be m anya sị na ụmụ onye ọcha ka anya sị na onye bịara mụrụ m ọcha ọrụ nna Ikoyi ọkwa ife ikwu mgbe a mụrụ ya ichezogo mụsị
Nwanne ya ihe ndị wee kpuchie. Ọhara eze ga na nwunye nna agba n'ọhịa. Ka ọ gara egbe ịgba n'ilu. Nwanne ya nwanne ya na-ekpuchiri ndị mmadụ ọnụ. Mana nsogbu adịrọ ka hapụ kọnse emesịa ka anyị gụọ n'otu. Bọsị nta ka anyị chọọ n'owere anụ kwere maka nchi agwụ ego n'ọfịa. Ọ kwesịrị na mbekwu afọ. Mba akwa akịka ahụ keke weta ọgwụ mana o weta ọgwụ mbekwu afọ ịṅụọ ya ma ịgba ọhịa ihe ga-eme gị ebe ihe m ga-eme gị n'ime ihe ga-eme gị ma ọ bụ mbekwu afọ ka ị gbọpụtara m maka ọ bụ na akịka gwụnye ha n'ọgwụ ịṅụ ha n'ogbugbu nke gbọrọ edobe ha ndị ebe na-akọ ihu na-arapụta ọtakọ maka dọka ihe na-agba ya zụgara dende mmekwa ala ị na-eji na-eje ka ihe ha zọwa ahụhụ mana ọ ga-emekarịsịrị arụsa na-apịrị oge izu ya gwụna ihe nnọgba na-ekwo ekwe na-eme ego ọ kwesịrị na mba afọ ọgwụ agalara ọnụ akịrịka na ezigbo ego n'ọgwa ngwa nwa ka ị gbọrọ mbe maka ọgbụgbọ bafo ja bafo ni ba me fa wo yin wo mbe ahụ ka mbe ahụ gari be ba kan fo ya Papi fa le ni ọ ka mo no nuru inu ọ chigari am be afọ e bo yin kita wo yo so nwa gị kita nwa gị hu efe azụ ijero nke gị na nne gị egwu abụgba egwu apa ọkaba n'aka agba nwa ọsịsọ biko mụbanụ mechukwu ọnụ nwa ya ka ịgbọ mbe afọ nwa ọ kwesịrị mbe afọ I just bring back. Mba fori pata. Aye no me aba na ekwu ana eme. Eke mo pe na fe. Maazị ya sara anyị ọrụ ezu. Maazị kwa. Na maazị mebi ife n'ifuru na ọmalacha nwu. Na mama eburu maazị wee bute maazị ebe ọpọ na ebe niile anyị zụsiri ezo nnọọ. Bụ bisugwu kọsụ ife niile na nwanne ma chụrụ gulu ukwu nchere anyị na-atụsugo n'ogodo ukwu a nchere anyị elitu. Nwa nọ nchere anyị anatu. Bụ na nwoke kọsụ ife niile na nwanne ma gbanwa asa. Na ihe ma nkwọtụ. Chele ị na-akọ na ọmụ kọsụ. Na ibo. Ị na-akọ na ọmụ kọsụ. No, na isi so na ime. Na ebu nsi ka anyị dị na manje bu. Mwale. Isi na ọmụ kọsụ ya. Na apị efe abiko. Na as I'm talking to you now. Ochubakwunye ya bakwado uru n'obodo a. Ihe unu na-alụ kemgbe ugwuso unu na-akọtọsị unu esi na-agbado nwaanyị. Na-enwe nnọọ ihe unu nwunye na-arụ n'obodo a. Azigbakwu unu. Emo ihe nkịta ihe ọkụkọ bụ mmiri ajụ. Awụ anaghị agba ọsọ ehihie n'efu. Ihe eji enwe mmadụ abụkwa n'ihe ọzọ. Ịma na asị ọkọkọba anụmanụ. Ọkọkọba mmadụ. Ojekwu mmadụ ibi enye aka ọnya. Ọkọba anụmanụ. Oje n'ukwu isi na-echi onwe. Biko ihe m bịakwara n'ihe abụọ ka m kpesara ụmụ m na-abụ si yunivasiti kịta gbara nata ka mgbe nyaa. Ụmụaka m na-atọ na yunivasiti. Si na asị ha weta ego ụgwọ akwụkwọ, weta ego handout, weta ego agrik, weta ego agriculture, weta ego language, weta ego English, weta ego nri ọkụ, weta ego nsị ọkụ. Ha wekọtaba ego asịkwa ma ego ugwu na ebe ha bi ebi. Ya ihe rekọsịrị ha rinne. Mgbe sịsa ka mgbakwute ka nkọrọ na ego nwere ama nzu nye ụmụazị. Ihe eji akpakwa n'ego bụkwa na ihe adapụta. Ọ na-adụ m ọsị kụọ mmadụ ka esi akụ mkpụrụ osisi. Otu aka ọ dị. Mkpagide afụ ebe ejere. Ị nwere nsogbu. Nwanne m. Iru ka ego ole ka ọ bụ? Ozu 200 ọ dị mma. N'ife ị na-elokesi. Mba o nwere nke m nweburu enwe. Ịkwado bụ akwado. Nwoke dubeghị. Ọkwa na ihe ka eji asị ka amụta na-aga azụ. Onye ka m nkwara na ọkwa ịtọ kafadị? Ịtọ nụ kafadị? Ịkwanịkwara. Ịtọ kafadị? Ị nwere nsogbu. Na-eweta 200 na ọ ga-eme ihe. Ọ ga-ezu. Ị na-akpọ isi ana m asịkwa na miliọn ezuru. Mba. Ikpo oti. Sir. Jee na TV na-akụ TV ahụ
nke nnukwu ọ bụkwa nke dị nọ nke dị na nke nnukwu ije nne iwetele m 200,000 ya nke dị n'okpuru iweta ji ọsọ ka mfe okita ọkụ ihe a ga-eji asị mmadụ ma ọkwa mmadụ ka eji aka ibe enyi m nwoke kedu ka isi wee megide wee nweta mkpụrụ obi nwatakịrị onyonyo ọmarịcha nwatakịrị nwa agbọghọbịa nke a nna m ukwu ụzọ ife abụkwa nchukwu bụ ife na-eme ya mmadụ apụghị ime ya ife ogbugbe nwolu ife niile nwe na-akụ n'isi nwa dịka mkpụrụ ha amadị m na mana emecha ma ife niile ha nkụnyelụ ma nwa ma nwaanyị na onwe ya fancha niile nata na be m na ọ na be m nkịta ọ chukwu na-enye ya ibe nke ahụ nnukwu ọrụ ọ ka gbagwojukwara m anya o kedụkwanụ ka isizi were na-emezi n'ihe gbasara ya ugbu a ama m na ọ ga-adị mma na maka na amaara m na nke a bụkwa ọrụ ebube Chineke sọ chukwu na-emudere nka ọ ka gbagwojukwara m anya ọ ka gbagwojukwara ibi nwekwara chiọma ọ kara ịsọkwa mma ọ bụkwanụ na ụdị ihe ọma rutere ga-erutekwa m nwekwa ike ịhụkwa ụmụ ọnụ ugwu yoriyori nwatakịrị nwaanyị ga-adịkwa ka nke ga na mkwụza ife ọma niile si na chukwu adị o nwere ife mere njiri adị ebe a ọ bụ na ene anyị kịta efu na alachago m onye foto ịsa fụfọdụziere nkịta bụ ịmazi ka esi ebunye bụ na ene anyị kịta na nwaanyị nọ be m nwa nọ be m ife niile ebe achọrọ m ife dịka ego ụmụ ife mma na-eji enerufe anya onye ka anyị si ka mmanụ na ị ga-egosi m ife onwe ife na-amịrị ya ego ịghọta achọrọ m ịma na ị ga-egosi m ebe esi enweta ya nkịta ka ị bịa nkịta gị na mbọdụ ka na-egwu egwu mgbe m gwara gị okwu a ịghọtachaghị ya ma nkịta ịba ego na nwoke ihe mere bụ na ihe a na-achọ ịgwa m ugbu a ọ bụrụ na ọbụla ka a ga-agwa mana n'ihi otu m na-esi gị m ga-emere gị ma chekwa ntị imejọkwanye mee ihe dịka m ga-agwa ya na-abụ na be gị n'elekere 12 nke ime abalị ndị enyi ikulite ile anya ọfụma jidesie n'aka ike na ọ dị onye ọbụla hụrụ gị maka na mmadụ hụrụ gị a ihe a na-achịkwa ga-atụgbu gị ịkpọ aha ugboro 3 aha nke njije ịkpọ igbude ịkpọ ya ugboro 3 dịka mkpọrọ ịkpọfekwe na akpọfe ịgwa ihe niile ị chọrọ ka o mere ibute ugboro 3 nke a bụrụ obere ife mmemme na binye nkịta na-aga aga ebe mmego m ozugbo mmecha ngwa ka nsi wee gaa dịka ị na-emekwa ego amụọ ga-anọkwa ebe mma na-akwụkwọ gịrị nke ịma ife ọrụ nye ụzọ akụ ọ bụrụ na imesie ya o mere gị ihe ị chọrọ kabakwa arụ jee gote oke ọkpa chara acha mmebinye ebe emechagoro m ya ihe adịgoro na mkpa ekene dịrị ngwa abịa ka njere jee nke ọma Ga-efis na a ga-emelụ gị. Odogwu ọ dịrị ha ụsụ mma were abalị na-efe onwekwe na onye a ga-eme ihe mere achịcha ka ihu dị ọcha mmiri ju ha na-ede ọnụ osiri isi na awụọ na ejiri anya dị mma ejekwa n'ụka ekpere ndị gboo ji wee sị na ọ bụ ihe mere ede ji wee bee nwee ofe oyi nwoke ka m chọrọ ka eme na ara m ka ọ pụọ ele ndụ enye m nwoke obi na 200,000 mana ọ bụrụ ozi ife mụ na ya kwuru ka ọ na-eme na-achazi m aja ọkụ chọzie ka m nwee ọbara mgbali elu nsị na ọ bụrụkwa ife anyị kwuru ọsị na ya ga-eji oyibo bịa kpụrụ m na ya ga-eme nke a na ya ga-eme nke ọzọ biko itinye elekwa n'anya aka nwatakịrị nwoke a dịkwa n'ọcha aka nwoke a dị ọcha ya mere na mmụọ ama mgbu nwa ya fime bụ na ị ya ana
Ona mmenye gị ihe emenye itiele na nni ma itiele na mmanya olikwala ya ya ga. Odogwu pụta. Mba. Onye akara aka kaja ọ na-asọ mmadụ asọ. Onye a abịa aṅụ mmanya mmadụ gụrie. Ọ dị nri n'ezi. Onye a tupu ị nweta onye mba nọ. Kama ihe ị ga-agwa mbụ na ị ga-afụnyere ya ibe n'ikuku ka ọ yaba ahụ ka ndutere ya ebe a n'ọnọdụ ka ị gwọọ ya. Iwerezi aka ya fọwụ ihe nye n'ọnụ ya rie ya. O jebe ivenu mụ na ga-anye nwere m aṅụrị m edebere gị 5,000. Mmụọ na mmadụ wadebela ife anyị na-eli ka anyị bido ọrụ. Ọmụnwa ekwu okwu. Ka iri so n'afọ nwoke a nwere Elendo lekwa gị na-ekwu isi. Elendo lekwa gị na-ekwu isi eke. Ngwa welia Elendo welia mmadụ itie ị ga-ebe Elendo kịta akwa na-ebe nwunye na-ebe ụmụ na-ebe ndị obodo na-ebe isi ife ya bụ na ị ga-aga ilu obia ịkpọli ya bịa eme ka isi wee itie ọ dịrị ka a na-ekwu amụnwa ekwu okwu. Agụbere gị ise eme ka obodo bụ na ya. Ọ gịnị ka nna anụ ya nke? Ihe na-abụkwa eziokwu. Ọ ka o si wee mee. Nya ifere m nkịta ka ị na-akọwa. Ya ka ezi ka nsị ga-abụ m fụghị nwa nna m abụgonu baba. Ama m ebe njire nya mmadụ wee na-asị m na Elendo ada afụzi ụzọ. Ọkwa ka o mere. Anọkọta n'ofu ụbọchị. Iwe mee ka ọ ebe na-anụ ka n'anya m. Ọkwa ebe m fụdebe. Nne m ezi ka m fụ ụzọ. Ibe nọ etu ị nọ na amadị m ka iru olu maka ede. Nọ ya bụ uwe mego m na-akpọzi. Nke ka nke bụ na ọ na-egbu m mgbu nke mgbu a bụzi nke na-achụfu nwa mgbọ ga obe di ya. Elendo na hụrụ ebe na-edu uje ebe a. Nweje ebe nya akpọ onye abụ opu. Nwere ihe nyere ike n'omume. Ọ ga-emete nwunye. Ka anyị jegoro ebe a. Elendo ka anyị jegoro eje. Kedu ụbọchị ọ ga-abụ? Ọ bụ mbọsị ka anyị ji ekịta. Aka m mụrụ ohere ekịta ka anyị ji ekịta. Nye m aka. Kunyite. Ọnwụ na-ekwu obodo na-ekwu. Ebe ka ịma anyị na-eje? Ama na ọ gaghị. Mana mụ na ya dị ka karịa ngụwa. Ba ụlọ. Mgbe anyị jesara bata. Ba ụlọ nwoke ma ọ na-asọ onye jee nọ anyị n'ebe. Ka anyị jegodi ka mana anyị na-abata. Ọ enyi m nwoke a na-agwa ya nnọkọtara Ndubuisi nsị ka m kpọtara ya ka mara ibe na-eme ya eme. Ya bụ Ichie Elendo. Ọ bụla ọgwụ anyị na ụmụ nke m nwakwu aba m. Ichie Elendo ife bụ na anyị enye gị ọgwụ ị ya anwụ ya agwọ gị. Ị nalụ obe gị n'anyasị ya itinye nke ya etinye n'ihu wee lie te nke ya ete n'ilu kama na ilisi ya dị ọgwụ ilisi ya nne a nwaanyị na-atalisi gị afọ na-eme ka nsị ya na-akpa gị ka ị na-achị nsị ya na-awa gị awa na-atalisi gị afọ mana ihe niile na-emesịa ka enweta onwe gị nne na-ekwu Ọ bụ na ịgwọ m iwe a arịrị m mma
mmenye 100,000 naira wee ewu kala aka na jisie na mmanya ka abịa emerụ ụbọchị Bekene. Isi ya anyị 100,000. 100,000 Bunye m ewu si ya. nke abụrụ ka njebiwe ebi na Ji. Lefi. Ewu ọ ga-abụ ọrụ ya aka n'ihu ọbanye 100,000 m kanye gị. Mwana zilosi. Kusia na ebo agwo ele. Isi elando oloko o si elu. Agwo ele. Isi elando. Kina halu gị na-afụ ụzọ. nyaleke isi wee kwu Agwo ele, olego. nyaleke isi wee kwu Olego. Etie. Iya bola ka ịnabazie, ọ dị ka isi wee kwu. Kpọrọ ya ka ịnaba. Mgbe na lụrụ ya afịfe ga-eme. Ọ nwere ije. Elendo. Ka anyị na-azi. Mmụọ na mmadụ. Ụnụ anụghị ife o kwuru na agwọ ọgwọta na ọ ewetara anyị 100,000. Mmụọ na mmadụ. Elendo nye m aka. 100,000. Mbaji ise. Gbagwara gba egwu. ikoli kosi alụ ọrụ nke afọkwana m ụzọ egoda ọkama ndị oke ekwe na anyị Efuru ụzọ kịta. ikiliko ada m afụzi Gịnị ka m bụ n'isi? ikpo okpu agwụrụ n'isi ada m afụzi ụzọ Efuru ụzọ kịta. ada m afụzi ụzọ ada m afụ miru ma ife ọbụla ikiliko deme ọ mekịkwa ọ ka iwe nwe si adụ agwụgwọ olebe ị na-agwụkwadị m nche dị ịmụ ụmụ ekwu Ọkwa gwara m ya agwa. igwe ama agwa nche dị na egwuli egwu ị na-anya isi na ilu rene ọgwara ihe bụ ọya ka ya debere Ngwa ihe mere bụ nnabazie ka nje kene ya na nke o mere. ka anyị soje kene Ọkwa ikwere nkwa. Gwa nwere nkwa ikwere 100,000 ji na ewu ma jezie kwadobe ya maka ekene onye na nke o mere ike adịkwa ya ime ọzọ. Ngwa jezie ka anyị Arizego kom ji na nke ikoliko nke abụkwa n'ihe na agbakwa m n'ụdị ihe aka dị n'ụwa ọkwa ya bụ na ọyị bụ iwe ezi ọyị bụ nwanne ka nwanne mma nke nwaanyị ka eke ime Kioneri, this 100,000 no abula agba ikoriko. Ete na enwe ife na-eme. Ya na ewu kwa nwa. Ya na atụrụ ka nwa na-enwe ife na-eme. Ị ma na nkịta dị fọrọ nsị. Ihe nsi onye ara nyụrụ. Ị ma na ịbụrụ mmadụ.
eche na ebu mmadụ na-enwe ife na-arụ ịmara ife na-arụ ewu ke mma ịmaka ọ gara mma na abụrụ m ewu mụ na ewu edina karịa na m wetara gị ọrụ a ka ịrụ ọrụ m eche na enwe ibe ya na ihe niile ị kwasịrị ebe abụ nkịtara ahụ na o nwere ife ịmụ ị na-eme ichie ọkụ na-ebe mgbe o kwuru gịnị ka o kwuru na ọ ya weta ewu o ji eweta egwu weta eji wee tụkwasị ya 100,000 n'elu ya gịnị mee ichie ebe bụ na onye ji ụgwọ ya akwụ ụgwọ ije kwuru maazị Elendụ ka ị kwụọ ya ụgwọ iji ya otu a ka isi debe ọnụ otu a ka isi debe ọnụ ekwusigo m ị na-aha naanị ego a ma rụọrọ m ihe m kwuru bịa ọkwa mụ na gị ụba aka ebe n'otu na m na-ewetara ọrụ apụta na m ama ha ya arụ ọrụ a arụwago m ọrụ a tupu a mụọ gị ọ ukwu ka m na-agbara gị ife ndị a niile anyị ọ na dibịa ya agwa onwe ya maazị Ngozi abụọ etu nwa dibịa ele kpọrọ maazị Sebe abụọ metụrụ m aka ka m were nka m gbụrụ nwa gị ebe a kịta maazị ka m gbachie gị bụ ichie mma egwe gị ife ma ma ewezụga ofu ewezụgara n'iru akwụ ewere m nwara sawa gị anya ichie nkụ ya ọtọ ịma mpụzikwa ebe ị nọ ọ ga-ekwu ọ bụ maka azụ gị na m kakwara ya aka aka m aka na ana m anya emenwu ihe dị ebe Elendụ nọ mmụọ na mmadụ onye ka ndị bịa ọkụnye kunikere mmụọ na ụnasịbe kiri na ịchọ ka m gbupụ ihe ikwu n'isi ụnasịbe kiri akpụ ya n'ala onye ese gị Ekemma, niile isi ọ na-adịghị. Jekute m nri biko na agụ na-agụ m. Na-enyekwanụ nsogbu. Ọrụ nke ka m na-agwa. Gaa kutere m nri. bịa lema bịa ọ bụghị nkịta richa nsị eze jere elu ị na-anụ ihe na-agwa ọ bụghị isi na-agwa onye ọzọ na-eje aṅụrụ isi ọgwụ isi ọgwụ taa ya bụ isisi n'ikpeazụ ya anọ ebe a na-eti iwu ịmakwa ebe ị tụpụtara ndị ebe a nọ na-eti iwu ndị esiri adịghị ada egbuchi ya ka ihe ọbụla zoro ezo emesi ọ ya apụta ife gịnị ezugo ebe okwugburu onwe ya na omegburu onwe ya nọ ka ọ gịnị ọkwa izigbu na mbekwu afọ kịta gịnị na-eme afọ ime a na-egbu ya aka nọ ada egbu afọ ime aka nwa ga anọkwa mara zere anọkwara ebe ati iwu mbọsọ ọzọ anọkwara ebe ati iwu ọ bụ nkịta dịcha nchọ eze jere egwu onye ọzọ bụrụ igbu ugbu apụ onye ọzọ n'azụ isi na-ahụ ọzọ onye ọzọ ejere aṅụrụ ya ọgwụ mgbe ị na-erigbu ihe ọ na-atọ gị iricha ịpụtazi ekeda ebe a ịbịa tụkọbara m itoolu ọkụkọ gara mma gburu ya o je tụkọbara itoolu agụ na agụ ya anaghị ụka anwụkwara anwa akwụkwọ ya ọzọ mụ bụ ọkụkọ anaghị ebekwara ka ihe ji m ha m kama na ọkọ ọha na eze nụrụ olu m ụmụnna agwa m ebe nsi emebe ụmụazị a mmadụ nkọ adịghị isi nke dị isi adịghị nkọ ụnụ nwa ebe nsi emebe ụmụ akịka ụmụ ekwuo ọ nwere ebe ọ pụtara ime nye jebe ọ mụọrọ m ekperi m ebe a Ibude biko anyị dịka nna m ukwu Ụzọakụ si wee gwa m ngọzi ka m chọrọ ka inye m biko enyekwanye nna m nwanne m nwoke nke tọọ m maka inye ọmalitekwa maka ọkwa otu ụzọ n'ụzọ iri ka ọ enye m enyekwanye nna m ukwu Ụzọakụ na onye ahụ abụrụkwa ezigbo mmadụ biko achọrọ m ka isi jiri aka gị wụsa m otu ọbụla ọ ya esi wee bịa ka ọ bụrụ mụnwa ka e nyere ya ka ọ na-esina n'aka mmadụ biko ife ndị a ka m yọ eji m ọkụkọ ịgba ndụ biko imerụ m nke ahụ m na-enyekwu ya ife karịrị ilefi biko ka m na-ayọ ya ka m nwee ike fụ ego m ji enelu nwunye m na ụmụaka Chukwu na-akwado inye m biko na nke a jide